paliaka. Aha. Echemoso se jieme. Chiawo tule. Oh lo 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 lo. Akashangufuo. Iwanyi wakuo. Iwerobiakuo. Osamile bigo. Awon kebi sesi America yodo wanti asi so sungu glad ku dia wa ya kawa. Iwanyi wakuo. Iwerobiakuo. Osamile bigo. Ejike mowa. Ya kachama ya were kete na kuba mnyangile enwere ya nwayo nwaya wijuwa sekem keji nwaya jema ejiji iri ọma hari okwu sekpaka chọrọ n'ije ọnwanne ababa amajo nete majo nori shikara na wo engineer murakonnade onye bandule majo ni besi mako good hunters resort jomazo sheshimo bani kimba banye jeme onye konye jobanu anya sodonu ikefunu ngeri akwojo mahunu ojirime oje buebu ae chona ala nwanne ya chona ala nwanne ya da uzo mama gayubara buo ababa ne gado kwala nwafe kudo nya mano chukwele helege kusa Professor name Chief Professor Alexander Cholon Alexander William Ososonyoma and Alexia education is by nature Opi America so one naze man biadola one naze man at the time mama kenem oja bono sekaraka ale jodo odale me ale jodo odale aboko togbe ababo ya togbe ojega ojega erakuo megabitiye Chimana mekwe Chile dujana jebia dopano Iwanyi wakuo Iwerobia kuo Osamile bigo Ejike mowa Onye owule enwenne Oja nunga ndenne mutu kotu munako Onye abomo onye akpọm ababa nna ga akpọm edu ndada na bịa dọla ọgụgụ makpa n'elu ụwa ọgụgụ makpa nwanne dị dadi ibeji makọ onye ala nwanne ya ewumo Daniel Jalana edu dada
na biado galije eumo ababa na ga abom edu ndada na biado gbala annam danoche gwara m shi onye jiri ike mụwa onye jikwa n'onwe m ọnụ anyị ji n'obi ọma gama n'ihu ụwa ga-abacha ozugbo mmadụ niile iwe onye iwe ọkụọ ị nwere obi ọkụọ ọza mmiri obigo eji ike mụwa iwe onye iwe ọkụọ ị nwere obi ọkụọ ọza mmiri obigo eji ike mụwa onye mechie akọrọ ekeruo na gwa meba m jem ụwa Chief Chalistics chukwu agụ ejem udo okrobịa budo ndere mma baba na chema kwela gugurula gene nda ine anyama amaka ababa m na-ege m n'ọnụ ụmụnwa maka gị mee njọ ụmụnwa ga-ekwurịrị mana gị mee gba mma ụmụnwa ekwuokwa iwe onye iwe ọkụọ ị nwere obi ọkụọ ọza mmiri obigo